My people, finally, I don't get the interview where they do the prosecutor of Mazi Nnamdi Kanu. The man who demand say may they buy Mazi Nnamdi Kanu. I want you to listen to the even the journalists itself where they interview him, all of them they vex like say if they see way to beat that man, they go beat her for inside that place. But just like journalists, you know, they not even they free for the country where would they. But you get one important news where I carry come. Now I'll enter for the language where you can understand very well. So if you be Igbo, this video is for you. If you know be Igbo, just leave this video and go, because you get nothing to do with this video. Because if you be spy, try to enter that place, they go disgrace you. Yes, they go disgrace you and they go find you. So now listen, Ibroni Igbo, get them into now. Ebo shilete di watcha ndị Hausa nwere group ebe ha na-agbakọ, both na Telegram, both na TikTok, both na WhatsApp. Ha na-akpa nkata etegishe megide ndị Igbo. N'ime group a niile ihe ha na-asụ wa Hausa. Amarụ m ete ha shitinye m na one certain time. Then ndị Yoruba nwekwara nke ha dị iche iche ebe ha na-akpa nkata ebe ga-emegide ndị Igbo. Na ndị Igbo, ụmụ yutu Igbo niile from Anambra to Enugu to Ebonyi to Imo State to this thing, ndị ọbụla ga-enwe their own group ebe onye ọbụla ga-anọ. Ihe ọbụla na-eme asịpụta na ihe anyị agide ekwe, onye ọbụla apụta ihe anyị agide ekwe. Anyị agide na-agba nkịtị, ndị mpa mmadụ awụrụ ụmụ ha ga-akpọpụ obodo oyibo. Then anyị na ịga na-atawa onwe anyị n'ahụhụ. Akwuo agbawa anyị sa wipe up. Gị me dread, gị dress ọfụma, egide gị asị wipe up. Ebe ọwụ na oshilete edi, ụmụ youth Igbo ga-ekwuzi okwu. Ọ bụrụkwa ndị a na-azọ ọha na eze youth, because we don't know them, they are not representing Igbo youth. This is ndị gọọmenti zụrụ. Movement a nwede aka gọọmenti nọ n'ime. Igbo youth will rise will be strong in social media. So ihe m na-agwa ọnụ na-abụ ịbụrụ onye Igbo gbaa mbọ ga-abanye n'ime those group ahụ, banye that place. Ihe ọbụla na-eme dị asụrụ. So ama drop the Telegram ebe ị ga-abanye. Ama drop ya ga-abanye na that place. Banye ebe ahụ, follow the instruction. Ebe onye ema play video, gee ntị ihe nwanne nwoke ga-ekwu. Gee ntị, gezie ntị gị ọfụma tupu ị ga-achọwa ebe ị ga-abanye. Enough is enough. Ihe a na-eme ndị Igbo ọkwụsha, because ụmụ youth Igbo bilie, ndị mpa mmadụ, all those politicians hụrụ na-ezuzarị ihe ha ma nzuzo, ha ma mkparịa ha anyị n'ala Igbo again, because power na youth n'aka. Chegodi echiche ngwa bụ youth onye Igbo na-elebede nwaanyị emubede nwa gị na-ata ahụhụ. Enemi ga-alụzi ike lụzie nwa ụmụ ga kontinu kwu ebe a na ha ata ahụhụ, but ndị akpụrụ ụmụ ha kpọpụgo obodo oyibo bịazie na-eme mkpakpa n'ala Igbo na ha wụ politician. Enough is enough. Group I would for make anybody, but always for reject in Howla, not the man I would tre and I would ten a libo. Odoki had a man 1 night walking, Mazi Nnamdi Kanu, Ahmadikan Dibo na. And you two bully puta, some bar, na equero, or would he may be hen a libo, but putas na equero. I didn't have men Nnamdi Kanu, attend that wash you cuckoo, attend do one do your bashi cuckoo. So all the inhemany gauge by here. Na that group and iburu sabo wunu ino na ala Igbo chodo odinamma ichodo ihe ọma na-eme ndị Igbo gị banya na that place ahịa na-abanye ebe ọkụkụ nkịtị ga-akpọ gị la ala ijiji immediately ọkụkụ ihe ga-akpọ if na isi fere gị na ya gị nwe immediately, because onye ọbụla na-achọdo ihe ọma na ala Igbo ala Igbo ga-awụpụ garịrị gị. Ka m play the video ka watch. So tell people what happened in court, but today we have come to a final end. Justice has been done. And therefore, Nigerians must, one way or the other, appreciate the judiciary. You remember just last Monday, the president was saying, at any time when Nigeria is in a big trouble of things, the judiciary has always come to the aid to salvage Nigeria. Again, the judiciary has salvaged Nigeria from the flaws, from the oppression of the proscribed IPOB. The court has also pronounced death sentence on Eastern Security Network, which was the military wing of IPOB.
Today, God has brought an end to injustice, oppression, suffered by our brothers and sisters of the eastern states of Nigeria. They will not be able to sleep with their two eyes closed. What is important is that every Nigerian must consider issue of security as his personal business. When you look away, when you compromise, or when you show fear, you are encouraging the miscreants, the vandals, the criminals, the terrorists to fester. This issue ought not to have festered for that long. Nigeria is our own country. We have no other country we can call our own. Secondly, it is our responsibility as Nigerians to help the government by way of information. You had during the trial information concerning how several heads of human beings were used to bury a scoundrel, somebody who is a criminal. So just because people were afraid, we all must be courageous enough to confront terrorism, criminality, and all sort of things. I know that, political insinuations or perspective will be put into this matter. I was in court in there when somebody was saying, oh, Yoruba, oh, Hausa, oh, Igbo. We are all Nigerians. We must love one another. We must not compromise the security of the country on the basis of those primordial sentiments. So I congratulate Nigeria today for seeing the end of this, and let it be a warning to those who may think they are bigger than Nigeria. Nigeria is bigger than every one of us. The law is bigger than every one of us. And the law will take its course to deal with miscreants, to deal with terrorists, to deal with criminals. You know, all of us are victims when we keep quiet. All of us are victims when we don't do what we ought to do. Therefore, let everybody be a Nigerian. Good evening, good afternoon, good morning, depending on where you are watching us from. Biko nu ụmụnne m nnọọ ana m anabata onye ọbụla n'uhuluchi a. Asị m nke onye echiri ya zere. Ekele ka m ji wee kwuru n'ihu ụmụ Igbo niile. Dịka omenala m si wee dị, ana m ebubu ụzọ akpọku Chineke kele n'igwe n'ụwa. Maka na ọsụsọ nyanwa bụ ihe kwesịrị ntụkwasị obi. Sọ nyanwa ka anyị na-asọpụrụ. Dịka ị na-ajoin anyị, achọrọ m ka ị sonyere anyị obere oge n'ekpere anyị gaji ikpe. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Ezi Chukwu pụrụ ime ihe niile, ekele ka anyị jikwu n'ihu gị Nna. Ọ dịghị chi dịka gị, o nwere chi a ga-eji wee tụnyere gị. Sọsọ gị wa kwesịrị ntụkwasị obi wee karịa ọgbọ niile. Anyị asọpụrụ gị Nna n'ihi na o ruru gị. Ekele dịla ha nsọ gị n'isi ụmụ Igbo niile. Anyị ekele gị na nchekwaba ichekwabara n'Igbo, maka na ihe na-eme ebe ndị ọzọ adịghị eme n'ala Igbo anyị. Ọ bụghị n'ike nke aka anyị, kama na ọ bụ site na ntụziaka gị. Ọ bụghị na anyị karịrị ndị anyị na ha na-emekọ ihe, kama na gị bụ Jehova kwadola anyị. Ekele dịla ha nsọ gị, eze ekele ụwa dum, ka ihe niile a na-ahụ anya na nke na-apụghị ịhụ anya. Nsọpụrụ na otito dịrị aha nsọ gị wee ruo mgbe ebighị ebi n'aha Jizọs, amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Biko na ụmụnne m, ana m anabata onye ọbụla n'uhuluchi a. Iwu na-adị n'ọkụ na this announcement ekwesịrị ime yesterday na live video nke anyị mere eme. Ekwesịrị isi na ya were announce na anyị ga-enwe live video tata, but ọ gbapụ m n'uche. Mana dịka o si wee dapụta, m ga-aga n'ihu n'ikwu na nke mbụ, anyị ga na-enwe live video ebe anyị ga na-enye some explanation, maka na ajụjụ karịrị this time around. So anyị ga na-enwe live video from now henceforth until further notice. I ga na-address ndị be anyị. Enwere ike ọ bụrụ na m mesie this live video, then ncheki ise na my diary
and mkpasi nkata with some of my people here. And mara mgbe ọzọ anyị ga-efis anyị mara time nwere ike ịdịrị anyị oke maka nke echi niile. Maka for now anyị ga na-address ndị be anyị ga na-eme constant live video so that ka ndị mmadụ wiki na-esonye na-aghọta ihe a na-ekwu. So ụmụnne m, ọ ga-amasị m ma ọ bụ na onye ọbụla dere jụụ, pay attention, biko dere jụụ ma gee ntị isiokwu anyị n'uhuruchi a. Ịma na anyị wepụtara anyị rọnchịla Anambra steeti branch dịka anyị si emebe ọsọ South Igbo ka anyị ga na-asụ na this live video. Ọ bụ na ị na-anya fụ na ebe nnọ kịta abụrụ na my house gogogo. I normally am like mgbe ụfọdụ nchime a video like this, I would like to go far. Apụta ebe dị quiet ka iwe ike na n'ife na-ekwu ka ha people na-emeche enwekwa some people ka anyị na-ajụ adịkwa confused more and more. Maka na emeche m live video m yesterday, ọ dịkwa ka na ndị mmadụ aghọta ihe ekwu. People continue batakwa Telegram na-ajụkwa ajụjụ dịka ha batara ọfụ. Anyway, enwe ndị batara ọfụ, mana ka esi eme ihe bụ ịbata Telegram ọfụ, you scroll up or ị gaa na the Telegram video part of it, ị cheke videos nọ na ya cheke. Maka na this live video now, ọ bụ na finish ma gwa one of the admins of the Telegram ka ọ download this video, let this video be on our Telegram video gallery, so that onye ọbụla batara ọfụ, you are advised to ibu ụzọ gaa cheke the Telegram video ebe a ka wiki ịfụ ihe anyị kwuru, wiki na-esonyela anyị. So anyị launchele Anambra State branch IYM Igbo Youth Movement tata. So I launched their WhatsApp group. Ajụjụ wee karịa, advice wee karịa, ndị mmadụ karịa, ịmago ihe ndị na-ajụ ajụ karịa online. So and ịma na our Telegram, glory be to God, that na ndị Igbo bụ ndị akpọrọ oku haza. I believe na ndị Igbo anyị ga-adị so active like this, mana glory be to God na anyị etetebego n'ụla. Therefore, anyị kpọrọ oku na Telegram anyị si na achọ ka onye Igbo ọbụla, a youth ọbụla join all this Telegram. Ozugbo anyị kpọrọ dị oku, about 4,000, even as I speak to you, I carry ihe ru 5,000 people there. I carry ihe ru 5,000 youth on our Telegram. Mana ajụjụ bịa karịa, ndị mmadụ na-ajụ sị gịnị kpatara anyị ji na-achọ create more WhatsApp group for each state ebe nwegoro Telegram. Ọ ihe ka m chọ ka m nwụọ ọgwụkwụ na so many other things m ga-ata ikwu ọnụ ya. Ihe kpatara anyị ji wee inwe WhatsApp group ekwuru ya na the live video I made yesterday. Amara m kọna ndị mmadụ aghọtachara ihe anyị na-ekwu. Ekwuru na live video yesterday say that na ihe kpatara anyị ga-eji enwe group, that's branch for each state, and each state ahụ enwe their WhatsApp group bụ nke mbụ bụ ka anyị nwee ike ịmata ebe onye ọbụla si for security reasons bụ number one. Nke abụọ wee bụrụ that na anyị chọrọ ka anyị mara ọnụọgụgụ one ndị mmadụ anyị nwegasị na each state, because na ndị Igbo na-atụnye n'okwu si na Igwe bụ ike. Anyị agaghị eme anything ọbụla ma ọ bụ na anyị nweburu population. Ọ bụ na ị na-anya for that na page anyị ugbu a anyị nọ about 46,000 followers na our page, mana enwere ike ịgbakọba wepụ for that na ndị nọ outside country nwere ike bụrụ about 5,000 people. Ndị na-abụrụ ndị Igbo nọ na ya nwere ike bụrụkwa about 10,000 people. Then ndị nke ọzọ bụrụ ndị Igbo, ndị Igbo ndị nke ọzọ fọrọ ya nwere ike ha nọkwuru na Igbo, mana Igwe bụ ike. So that achọrọ m ihe ọbụla anyị na-eme una na-efolie one esi eme. So ihe nji wee sị ka enwe each state nwee their own platform and also nwee their own coordinator bụ nke mbụ bụ na asị m na dịka nsi wekwu na mbụ, achọrọ m ka anyị mara ọnụọgụgụ mmadụ one anyị nwe na each state na Igbo anya. Maka na ihe the welfare, the movement anyị na-emove na-abụ maka ọdịmma nke ndị Igbo, ọ bụla ọdịmma outside ebe ndị Igbo na-anọrọ. Ihe a chọrọ bụ ọdịmma nke ndị Igbo. Onye abụ nke mbụ. So anyị wee chọọ ka anyị mara ọnụọgụgụ mmadụ one anyị nwere na each state. Onye ahụ kpatara nji wee sị na anyị ga-enwe WhatsApp group, that na anyị ga-enwe each state ga-enwe WhatsApp group nke fa, in the sense that na through that WhatsApp group ka anyị ga-eji ama mmadụ one dị active na-efolo ihe anyị na-ekwu na each state, so that ọ bụrụ na enwe ihe mere na each state ọbụla anyị chiga protest ya. For example, protest ọbụla anyị ga-aga na each state, anyị mara mmadụ one n'ebe ahụ, mara ka anyị ga-eme other youth invite from other states, gbara ha moto ha wiki join. Mana ọ bụrụ na ya enwetawo like ọ bụrụ na ya amaghị ọnụọgụgụ mmadụ one nwe na each state, ọ ga-ebu anyị aka ka anyị hapụ ime n'ihe gagha ka ndị Naijiria. Anyị abụrụ anyị dị echiche ka ndị zoo, gee ntị ọfụma, anyị dị echiche ka ndị Naijiria, maka ndị Naijiria na-akpa agwa ka ndị isi na-akpakọta ha ọnụ. Ọsọsọ onye Igbo nwere ike ise plan ya akwụrụ straight forward. Jee cheke the formidable group our brother Bo Hamadike form, if how strong ọ dị before zoo bụ ndị Naijiria abịa ghasa ya aghasa. Ọ bụ na iwe ọcha the group fụ ka
Ohamadike siwe hazie ifu na the group the formidable. Now ona aka isiwe choka Igbo movement anyị siwe dị maka anyị bụ ndị Igbo anyị na-eme ihe ka ndị si kpakọrọ ọnụ anyị na-eme ihe ka ndị ara. Then WhatsApp group ahụ bụ ịma ọnụọgụgụ mmadụ one anyị nwe na each state ọbụla, and all through that WhatsApp group ka anyị ga-eji ama mmadụ one nọ na n'Igbo ụna na ife nnekwu atọ. Through WhatsApp group a ka anyị ga-eji wee mara na gee ntị biko, kọmentị adịbere so important. Ihe ga-egodi important bụ ka ị na-ege ntị first, gebegodi ntị first. Ọnụọgụgụ mmadụ one anyị nwe na the platform ga determine our movement na each state. Now ọ bụ na anyị, for example, ka nye gị example, ọ bụ na anyị nwee ihe dịka 1000 people na Anambra State, o dogo anyị na-abịa n'ime 1000 people ahụ, ụfọdụ n'ime ha mmadụ 1000 people nọ na Anambra State, for example, mmadụ 1000 ahụ ga-abụ enwe ike ịga screen mmadụ 1000 anyị nwere na Anambra State, ifu that na 500 n'ime ha nwere ike ha nọhụ na Anambra. Then 500 for n'ime ha iwe ike wetewo mmadụ 300 ya kata obi pụta na ọ bụ na enwe ihe akpọrọ sisi pụta na ya. Ị mara na this movement anyị da form this movement for only particularly for protest. anyị da akwado protest for now. Among na follow the movement, anyị da akwado protest for now, and anyị da akwado for ọgụ for ndị na-ekwu wo. Calm down and listen, maka na ndị Igbo ọ na-adịkwa unu ọsịsọ, chere sobe na ihe niile n'usoro usoro. Ọ bụ na anyị weta ihe dịka 1000 people for example na Anambra State, 1000 ahụ dịka ntụziaka anyị si wee dị, because anyị chọrọ ndị Anambra ọbụla bụ na-anọghọ na Igbo ga-join platform ndị Anambra. Are you getting my point? Then anyị ọbụkwazi ndị Igbo based na Anambra State ga-join kwazi platform ndị Anambra State maka ebe onye bikọ na-awachi. Then na that group ndị Anambra ahụ anyị nọ ya, population one n'ebe ahụ bie ga determine our decision. Now ọ bịa na population ahụ eme organize ịnọgasị na group dịgasị iche iche na village gị ma na society ọbụla dị iche iche, unu na-enwe platform nwee group dị iche iche na platform ebe ị nọ, ịma ka esi ahazi ihe na ya. Ihe kpatara anyị ga-eji nwee such WhatsApp group ga-abụ so that those people anyị dị sure ya pụtawu na akpọ ihe anyị nwere ike tire ha moto sef na ọ bụ na enwe ihe anyị nwere ebe ọzọ ha nwere soro anyị join anyị je detain ị na-afịa na. So ọ bụ na anyị nweta ihe dịka 1000 people na Anambra State, anyị addition na ihe a bụ ọnụọgụgụ mmadụ na anyị wetara, then their coordinator ga-make sure that na abịa na mmene 1000 people anyị ya provide ihe dịka mmadụ 300 na ọ bụ na akpọ oku ọ na Afrịka ga-esi wee ga. So ka ọ hapụ dị na ka protest Showore kpọrọ the other day, Showore kpara agwa ọfụma o, in short ọ try ọ gbara ọbara ka ike ya, mana Showore esetụ ihe niile ọfụma. Ifuru ọpọ na ihe Showore nwere na ihe na ya, Showore nwere about 1.3 million followers na Facebook ya, both my followers in on Instagram everything, mana ọ kpọrọ oku na Abuja ihe pụtara elu mmadụ 200. Even I was one of them mebere ka anyị ga Abuja pụta n'ụzọ that day, police wuchikọ onye ọbụla kpụrụ onye ọbụla je kpuchie one side. Ọ Showore mechara bịa gbapụta anyị na mgbede ya. Even anyị elu na protest ground abịa kpụkọrọ anyị na moto maka onwe ofu eso anyị na moto ji flag ndị Nigeria. So police assumed that ihe nọ na the moto na-eje for protest, they rock everybody up. Ọ Showore dị na mgbede they bury everybody. Now ọ bụ na na the protest Showore for organize, if na Showore organize a protest, abịa na the protest mmadụ elughodi ihe ruru mmadụ 300 na ya, mana this group abụrụ for protest. This group ya adịrị gabazie wee ruo mgbe ebighị ebi. anyị da create this group for protest, anyị na-create this group for ọdịmma nke ndị Igbo ka iwe ike ige ntị gị ọfụma. Then enwe ndị nọ na Telegram na-asị gịnị kpatara eji wee nwebe group dị iche iche. Some of them na-ajụ ya based on nghọta ha nwere, ha ghọtara ihe na-aga. Some of them na-ajụ ya based on na ha chee ịghasa the group, maka na some of them unuche bụ ndị Igbo n'ebe ahụ abịarakwa for ọdịmma na ọ bụ na ịmarụ. Some of them bụ ndị Igbo nọ na that Telegram bịara for nghasasị nke ha ga. So this each group ọbụla na each state ọbụla anyị fọmụ, anyị ga-ama mmadụ onye dị capable of coming out from it, and all from ọnụọgụgụ anyị wetara ebe a ka anyị ga-eji ama the next move. Ọ bụ na ị na-anya na my own page gogo enwere m about 46,000 people following me, mana ị bịa na dị 46,000 mgbe na-ebido video ekwu m na iwe ike ịma nọọsụ 20,000 people nọ dị ha bụ ndị Igbo, ịma nọọsụ 10,000 nọkwu na ya, ọ bụrụ ndị Igbo nọ outside anyị Igbo. Ọ kwefu na onwe ezi isi mmadụ one fọrọ iwe ike ịkpọ protest, ifu na ihe nwere ike pụta ebe ahụ eru mmadụ 100 ọ mmadụ 100 ka ị ga-eji occupy government house na ije protest for example. Or Igwe bike. So listen and always follow instructions. Now, number one about that, now we have successfully launched Anambra branch. In Anambra branch group, Muasukuna, one of the members there. I saw this evening that there were about 100 and something people already joined. Even the coordinator of Anambra State branch. Now, as I speak to you, WhatsApp, maybe na Nigeria track go this thing, a check go the movement, maybe. I restricted the guy already.
Mana emecha we work on it. Kama ke emepere account. They have resetted Anambra State group coordinator this thing. Anambra State branch. I reset the account as I speak to you. Onwe will access to his WhatsApp. I suspend there. Or for some of you now, boy, hide my content. In a form of sacrifice, we not sacrifice time and everything. You not be a content. I hack as I'm talking to you, I hack account. I hack you come and that I restrict account here, and I'm a miha back or the uoji nkoboda. Mana, despite that, we still move. I restrict child. The guy will go for appeal. And make people WhatsApp ya or Gavakwani. Mana ki wiki for how severe he had. And I'm making this Anambra State. I'm making Anambra State coordinator. I'm making it very, very well because all Barambo, I so much like that guy's energy. All tried very, very well. Go see Anabatan the mad, go see the group, go see me in a I so much love that guy in Morezil. Go see now. Hoha. Then we're in Damolamu for each Cotandibu. Oblong the Busarina Bar, and when Damolamu for each Cotanibu. So I appreciate the guy, we appreciate him. So, my if wasn't there where some and the coordinator sign out your data go, we will see for it. But not for now. For now, go to help what go do. Cover your resources, key just as sustain your data for now. Macaronia on Nigeria, Marego na spend data. Even me as I speak to you, I'm going to born data a week. Managa about tandem mad knows hapu hamiri. We will sponsor them to any extent. So we have successfully opened the Anambra State branch. So and this Anambra State branch, Colentry. And Marion Anambra State branch, I'm a work coordinator and online. So now if you are because coordinator on Anambra State because post for anything yet for that group. Because you have any discussion now, lock it up until and I say mepe. I can for the gentry. Now another people Olulu Nkefana abo Abia State. Yes. Abona Nkuche Abona Messi this live video. Put now. I got a coordinator from Abia State. I need in Abia State. And I got Yakana Abia State. Abia State, Yemwe, branch in Kefa. And the Maroko Amara requirement of my branch is Adebo. Iblonya Abia State, no outside Igbo land. Iga join Abia State branch WhatsApp group. Iblonya Abia State, no Ibo join Abia State WhatsApp group. In Afia now, Iburuzonya Abia State, money enoho Abia State, because I join Kwanaha. Just Ebomini no. Nani Igbo, as far as in Nani Igbo, Bologna Abia State, join on Kobu, Obla Nambala, Blenugu Kino, because join on Kefa. Mani could be indigenous and Ndem Biambia, Bundi Igbo, Bialabianona, Abia State. Unine join that platform. Makaichi mo ono Gundi Igbo, Nemugasi, you tell Gasi will keep Putani na state the Gasi. So, however, number one. So, I launch Anambra State starter. The next move, Yabunde Abia State, being tomorrow, actually unfailingly, Anambra Abia State must pick coordinator. Me wote a coordinator from there. Even I was disappointed at that. I was very disappointed at that. I will go. I will learn Anambra is Quatermonkwa. After can be a mess screaming. Select and mess select. Imagon select. I hope to for a coordinator. The guy failed me. Oblo like no all the side they fail he wanna call excuses they are not too much. So more whoop here Osbozo or also teacher. Now mana enwe something mere na enwe sinelo pray in Chikowarun. During yesterday and today na chọrọ ya bụ coordinator Anambra State. So many people kwetere nkwa na ha ga Baroso. Yes. Ha Baroso and I was disappointed. Igbo onye youth. Mana na to John do. Mana onye Fulani bu egbe kwụrụ na cause terrorism na Nigeria niile. Mana ekwetekwe ndị Igbo ọsọ onye ọbụla sọsọ gị bụrụ coordinator youth movement. Onwere na-egbu gị asị na anyị na-eje protest asị na anyị na-eje ọgụ. Ọsọ gị bụrụ sọsọ coordinator ịtụba gị egwu. Mana unu pụta na comment section na-ekwu okwu na content ka na-create content. Mana bụrụgoro sọsọ coordinator a group. Ọkwa WhatsApp group asị ebu coordinator eburie ụjọ baa gị ahụ. Mana ifuze ka na-epost ihe pụta inwe the got ikwu nda na-create content ma ọ bụ na nda na-achọ followers. So nke ahụ wee ga I was totally disappointed now. So many people in Anambra today for many things hammer, which I didn't expect from the youth one nase. That's it. Una alapata just pop up tianilo. Okay, can libo sekwe happy mili. Mo I hear so such rubbish ideology. Whatever I'm doing, me or do total strategize. Every from I'm a leader in so many groups. So I'm case I pirate so many affairs. Now I've been into this activism for years.
very soon unu niile ga-emecha mara onye mbụ, but for now I'm just doing things mịa bụ na enwere distraction and mịa bụ na anyị ebidobe enwebe attack na the beginning. So biko like tata I met with a deputy governor which na ha kpafa the state dị ya tata oge m na ya na-abụ meeting ọ na-ajụ m nke our aim and everything si and ife dị bụ anyị pụta ụnafụ anyị ọsọ anyị mekwere nke ya esokwu nsi ya no problem. We discuss a lot of things being na ekwu because that meeting is meant to keep secret, but okay for that now some of our leaders that we are now organizing ourselves. Therefore, do not be afraid. Do not be afraid. As far as ihe na-eme adoro against the law, do not be afraid. Ejidegodi gị abịa gbapụta gị. After all, nwa ọgbọ gị nọ na north bulu egbe na cause terrorism ebe niile na challenge ndị amị mana ekwutekwa na okwu ọnwụ gị wabụ onye Igbo ịchọba ebe ị ga-ezo. Then biko like I said na our Telegram mmeche this video na a ga-post ya na our Telegram. Onye ọbụla ị na-eme invite na this page egwu ya olukwe na Telegram anyị ya bụ ụzọ na video debe a ka ọ mara ihe a na-akọ ka o wiki join ihe a na-akọ mara ebe akwụ. So I'm na-atụpụ oge nka na-ekenekwa Anambra State Coordinator for his efforts. When arịọkwa ụmụ Igbo biko ebe ọbụla ị nọ join this movement. Ịbụ onye IPOB, ịbụ onye Masopo, ịbụ onye Ọhaneze, nke ọbụla ọsọ gị bụrụ join Igbo Youth Movement. Ọ sị abụ na ịbụ onye polisi, ịbụ onye DSS, ịbụ onye amị, bụrụ onye Igbo join anya anyị nidiri gị. Ihe abụrụ group for war, bụrụ group for terrorism, bụrụ group for yours, na abụrụ for ọdịmma nke ndị Igbo ọhịa ikwu. So let nobody be afraid. Ihe anyị na-ekwekwa ebe ọdịmma nke ndị Igbo. So join this movement. All this movement ka ya nọ na ya onwe ka esi wekpọ protest anyị ike pụtawo. Ọ bụ na anyị form wo this group ka m gwu n'eziokwu anyị ike wetewu because na my plan bụ ọ bụ that na this Anambra State group now elu 1000 na that group ngwa the coordinator ịma na elu hene 1000 I think all 1000 bụ the highest right na WhatsApp emechie ịnabata ndị mmadụ then create ọ bụ na ndị mmadụ ka na request join Anambra State group ife ọzọ anyị ga-eme bụ anyị create ka ya na-abịa anyị create a second group for Anambra because I need na each state ka m gwu n'eziokwu anyị need na each state mmadụ 2000. Yes, I need mmadụ 2000 at least akpọ protest anyị si na anyị need so that ọ bụ na anyị kpọ protest ọ kpọọ anything ọ bụ na anyị need ime na Igbo anyị arụọ aka na each state ga-enye anyị mmadụ 300. Megodi imagine na each state na Igbo anyere anyị mmadụ 300 times 5 states anyị niile weje occupy ya one single government house. For example na ejidere Nnamdi Kanu ka nwee Nnamdi Kanu nwanne anyị nwoke wee maatụ ọ na-eji Nnamdi Kanu eji ọ bụ na this group ọ bụ na this movement adigo before I was na I need mmadụ 300 from each state. Mmadụ 300 times that 300 times 5 is approximately 1000 ebe 1300 people as ebe 1,300,000 people or 1300 people for example. Anyị niile mmadụ 1300 people wee organize onwe anyị wee gaa na court the day a na-ekpe last ikpe Nnamdi ọ dịghị ka ga-esi na wee mie because once I lutere ebe ha chọọ ọgụ anyị aga fifa na as simple as ABCD or maybe na enwere government house like enwere onye bụ leader of Anambra onwe bụ leader of governor forum na Igbo ọ bụ na ịkpọ protest I say for example let us occupy his office anyị ruo ebe a mmadụ karịa amị agaghị afọ ebe ọ ya akwụgba egbe polisi agaghị afọ ebe ọ ya akwụgba eme mmadụ protest anyị ati moto onye ọbụla esi from each state 300 people anyị occupy any government house ọbụla anyị chọrọ. I can do unu na mbido na Igbo bụ ike so onye ọbụla calm more down let us follow everything step by step. Then ọzọ dịka ibie bụ na the ka nsi wee kọwa na mbụ achọkwa m ịkọwa ya ọzọ biko ịbụrụ onye Anambra steeti ịnọdụ outside Anambra steeti nọdụ outside Anambra steeti ọ bụ na anyị Igbo ka ị nọ na outside Anambra steeti ahụ ị nọ biko dododo anyị Igbo ebe ahụ ị nọ join our group ọ bụ na Igbo Anambra steeti ibi n'Enugu bi na Abia steeti maọbụ Ebonyi steeti no need of join Anambra just ebe ahụ anyị naturalize ebe ahụ ị nọ ebe onye bikọ na watch just baala anyị Igbo group Igbo youth movement na ebe ahụ that's all. Then ịbụrụ onye Anambra base na Anambra steeti ịba nke ndị Anambra steeti ịbụrụ onye Igbo na-abụrụ onye Anambra mana ibezi Anambra steeti bata nke ndị Igbo bata nke ndị Anambra maka na Igbo niile bụ ofu kama na anyị chọrọ ịma ọnụọgụgụ mmadụ na anyị nwe ka protest anyị hapụ dị n'aka nke Sowore organized one certain time ago like I said before ihe pụtara ebe upon followers niile o nwere online na-asị we move elutere ebe a ka m gwa gị eziokwu ihe pụtara na the protest elu mmadụ 200 and it is very very disgraceful or something but o state at adịba mma ọ dịbara gboo ụmụnne m so ihe anyị need mmadụ 2000 at least na each state so that whenever we make a call si na ihe a ka anyị chi ime they no burn the bagger
agba anyị kpakam anyị agasa obodo ahụ obodo ọbụla anyị jere na ya sị na ọhịa ka anyị chọrọ we must achieve that thing. Ọ bụ na n'Imo State ka anyị jere sị na ọhịa ka anyị chọrọ n'Imo State we occupy Imo State bụ na Anambra State we occupy Anambra State agba anyị kpakam anyị agasa ebe ahụ onye bụ na youth nwere power. So nke aga ana m arịọ Anambra State coordinator biko dododo do not open that group for now. Ye nwere he posts from now and then na-agwakwa ndị Anambra chọrọ ịba the group Anambra State group a biko the coordinator call entry unu eweli ndidi na like I said before WhatsApp through ndị uwe ojii obodo a restrict gị akaụntụ ya mana unu ga-ewetu ndidi n'obere oge ọtịcha appear kịta na aka emepekọrọ the WhatsApp obido komekwe ndị mmadụ accept afọ m request nọ na the request ndị mmadụ chọrọ ịbata the group ka ruru about mmadụ 100 and but already we have about 130 something or there above emegoro accept then enwekwa about mmadụ 100 and can they put for request so unu ewe ndidi aka emecha onye ọbụla accept wee ndidi sobe n'ihe niile n'usoro o Chineke gọzie unu biko akpọ oku onye ọbụla pụta. God bless all of you. Chukwu gọzie unu o darun. Afa m bụ Justice Ozobi, afọ Igbo m bụ Ifeanyi Chukwu Ozobi mana ife ndị mmadụ ji mara m bụ Justice Ozobi. Daalụ n'ilinne n'ihi na at least onwe okwu anyị na-adekwube anyị si na onye fada na-agwa okwu Chukwu bụ onye ọfụ n'ụlọ ụka. Daalụ for you join this group. Then na-atụfu obere oge biko enwere ihe ọzọ before nchefu ndị coordinators anyị ọ bụ na anyị họsịa coordinators unu arush na things anyị họcha coordinators anyị ka edufa n'inyi ọrụ because we are serious in what we are doing. N'iyi ọrụ anyị ga-edufa ga-adị higher onu neme respect so that ka anyị dị sure na higher ga-ebitere ya anyị. Yes, anyị ga-edu ha n'iyi ọrụ gbagotere then anyị duchefa n'iyi ọrụ anyị bidozie because data fa na spend dịkwa much nke bụ eziokwu and unu nwa bụ onye ọbụla bụ onye Igbo nọ na Nigeria ma ihe data na-ada ya fọrọbazie mmadụ in online 247 na-eme accept haba anyị ka enyekwala ha nwa aka kwa ịghọtago anyị ka enyere fa nwa aka because anyị achọrọ ka onye ọbụla fanwa bụrụ wepụtara ha n'ọrụ a i depend on their own ọ bụla ha depend on na-eme the expenses on their own mana obere oge na onye nwa nwere nọkọta ọ sị na ọ karịa mma ya sabotage this group ekwe peanut ọ narasa after all na onye nwa na spend for this group maọbụ na onye nwa na-eme nke ọzọ so anyị ga-sponsor their data so that ka anyị jidere fọfọ jidere ha ogu mana ọ bụbere na biko ka chi fon ụmụnne m Chukwu gọzie gị n'ebe ọbụla ị nọ nke onye na-eme biko gbado anya achọkwa n'okwu anya na ana. Darun linne darun. Welcome back, my wonderful people. As you don't watch this video, I better make you share them. Drop your own opinion for inside comment section as you don't read.